Igbo anyị abịa Igbo class. Wow, do ụmụnne. Hey, ihe ukwu mere. Unu makwa ihe na-eme. Nwanne anyị nwaanyị kpọọ m wee sị m na di ya nọzi n'ụlọ mkpọrọ kịta. O wee na-ebe na-etigheli. Ọ sị na ọkwanya nwa kọsụrụ ihe nke a, ọ mara ka ọ ga-eme. Biko, ihe unu ga-eme bụ nkọchala unu ihe unu gbaalụ maka di ya ga-anọkwa n'ụlọ mkpọrọ na-enene ihe ekwu ka a ga-eme. Biko unu agba na nkịtị ka ihe na-emebi ihe na-emebi anyị chai. O wee sị na n'ọkwa n'abalị ụnyaa ebe 8 si di ya na-achọ ịnaba si ekwentị wee kpọọ ekwentị ahụ akpọsịa di ya na-ekwu. O wee sị di ya biko na ọ na-emekwa n'ihe dị mkpa assignment ta ga-apas mbọsị Monde. Biko nya jeeni na living room nya bụ sitting room. Di ya wee gaba ebe ahụ di ya wee gbanye fonu na spika wee na-eti di ya na-eti nya mkpọtụ na-eme ebe niile. And o nwere ihe dị ya mkpa ọ na-ede. O si na ọ na-enwe problem concentration nya ebe niile jụọ oyi ka o ji emenwu ihe akwụkwọ ya. Ọ nara emenwu ihe akwụkwọ ma ebe niile na-arụ ọkụ. Ịma na onwe ndị na-emenwu ihe akwụkwọ ma ebe niile na-afịọgodi ụzọ na-afịọ tigbuo zọgbu onye agha na-emekwa ihe ọ na-eme concentrate mana nya nwa anara concentrate. Ọ sị na di ya wezieli fonu gaa na palọ jee n'ọlụ na-eti tinyekwa fonu na spika. So o wee jee si di ya biko darling biko wetunete n'onu wepụkwu ọnụ fonu na spika. Ụmụaka na-alalụ ụla mụ na onwe m na-eme assignment fa ga-asọmit. Ọ sị na Monde ọ dị ọsọ and the time na-eche oku ọ chọọ ịconcentrate. Ọ sị na ọ gwacha di gbatie nkịtị na-azakwa fonu ọ na-aza fonu ọ na-aza. So ọ garịkwa azụ si ka o jee mebekwa ihe akwụkwọ ya si oluo ọ gwara concentrate. Ọ bịakwa si ya biko darling biko gbatunete n'ihe anụnwa na ọ na-enyekwanụ m nsogbu iwetunetekwu onu biko ka m nwee ike mee ihe kịta ụmụaka alalụgo ụlọ ka o mee ihe. Ịma nne nwaanyị achụ ụmụaka ọ nara emenwu ihe ụmụaka nọla na-emetigbuo zọgbuo na ịmago ụmụaka emenye ma o concentrate. Ọ sịzịa na o jezie gwa di ya nke ugboro na di wee gbobia. Ọ sị na di gbobia ụja gbobia si anya sie n'iri pụọ ebe a si anya ọgbatunete gị si ọbịa na-enye nsogbu na kọọlụ dị mkpa ọ na-aza kịta nya si ebe a pụọ si a nonsense woman si a rubbish woman. So ya na onwe ya wee sikwa onye rubbish nonsense stupid nya ọgwabakwuo di ya stupid nke si di ya wee binite wee chụbazi anya ọsọ si o wee gbaa ọsọ wee gbaba ebe tere aka wee gbanarị di ya wee kwachi ụzọ wee kwa ụzọ ka kwasi ụzọ ike wee gbochie nye. Di ya wee tinyekwa azụ na living room wee jekwa nọrọ ana wee na-azakwa fonu ka ọ na-aza. Si o wee si ebe ahụ ọ nọ wee pụta wee ịmago iwe na-ewesi si o wee je na-akụ aka n'ọnụ ụzọ igbu si o jee fonu ahụ ọ na-aza si o si na ọ ga-adistọb ya ka ọ fụ ka distọb si adị. Si o wee jee weta ihe niile na-akụ ebe niile na-akụ n'ọnụ ụzọ ahụ na-akụ ya kakpi ịgba kakpi. So uche bụ na n'uche bụ ka ọ distọb kwa onye fonu ahụ ọ na-aza ebe ọ bụ ọ fonu ka mkpada na akwụkwọ ọ na-agụ ka onye ọbụla distọb ibi that night. So ọ na-akụzi ya di ya wee kwaghere ụzọ wee pụta wee jidezie nye ebe ọ na-akụ ihe ahụ ebe ọ na-akụ ya ịkakpi o jidezie nye wee ọ sị di ya wee kwụbịa nnọọ ịkakpi duga si di ya na-akụzi ya duga ya na onwe ya na-etisi mkpu ga na-asị anya rapụ ya na-ebe si ndị nebo wee kpọọ ndị eke. Ọ sị na ọ bụ ọkwa ya kpọrọ ndị eke ndị nebo wee kpọọ ndị eke. A sị na-eme ozugbo ọ na-etitikwa mkpu ndị eke na-apị na belu fa gịrịngịrịngịrịngịrị ịmago o wee je za fon si onye na-akpọzi n'aṅachi maka fa na-apịkwasị. O wee za okwu wee si ya polisi fa wee bata wee fie ebe ọ na-ebe akwa wee si na ndị nebo kpọọ polisi
wee kpụrụ di ya kafa kpụzili di ya n'ime aba kpụrụ ya wee kụọ ya handcuff wee kpụrụ ya na-apụ wee na-asị ya yes si kpụrụ ya pụba no stupid man na ọ na-eti ihe si kpụrụ ya pụba ọ na-asị ya nonsense stupid rubbish ọ na-abalị di ya na-akwazi ya iyi na-asị anya pụba ebe a si ebe a pụọ so ozugbo akpọchakwali di ya pụzi ahụ so wee wutebezie ya ọ na-ebe ọ sị ka ihe mezili ihe nke a ọ na-abụzi ihe fim ka ọ bụzi ndị ekwensu ka ọ bụ nnọọ ndị ọnwụnwa ka ezi ihe meli si ihe niile fụ onye n'anya ọ na-ebe ọ na-agbagharị na-achọzi di ya na ọ chọgo ka di ya nata nya ọ na-akpọ foonu niile ndị polisi si na fana aba ya alalụ n'abalị a na di ya ga-enyego di efe si ọ pụtakwa ụtụtụ wee na-agbagharị nearest police station ịma na police station na-adịcha ebe niile very close so adailiri anya oring ya na central police station so adres ebe ihe ahụ na-eme dị nearest police station na-adị nso ebe niile so wee gbalagaba na nearest olu ebe ahụ asị mba na anya ka nọgodila ebe ahụ na n'isi aka ajụrụ ya oyi na ọ ka na-abakwa mba ebe ahụ na ya arapụ ya n'ozigo kwesịrị rapụ ọ mara ihe ndị polisi na-emezi eme si na ozi ekwefa na ozirefa kedu ihe ọ ga-eme kịta ka ihe ọ ga-eme n'ofukwe n'ọtọkwa kedu onye kpọkwa anyị polisi ndị nebo ndị amara onye kpọrọ akpọ ndị nebo bụ ndị alụlụ ana ndị nebo ndị ọcha fabi na neighborhood ndị ọcha ndị ihe mekwere ene onye o metụta onye nụkwara anụ ụtụtụrụ ihe kpọọ polisi n'ọkafa si eme na onwe mbọsi fafa kpọkwa m osino house master yes wee si ya na ụmụ ya na-eme so mkpọtụ abịa na-etifa warning asị na ndị nebo kpọkwa ihe ahụ si na ọmakwa onye nebo nke kpọọ sinsi ahụ iwe ndị nebo na-ewu ya ọ mara onye nke kpọrọ akpọ ọfụfụrụ na-alafe anya si na oso ofu onye ojii bi ebe ahụ onye South Africa na onye nke ahụ na-eme mma ọ bịakwara ana nya na ya na-eme ya na ofu onye nke ọzọkwa na ndị niile ahụ fagba weekend fa bịara wee chi warning wee si kwụsịnata wee je kpọba ndị eke na-afụgie ọ bụkwa ka esi eme ọ bụkwa ka ibili na white neighborhood ifugo ka fa si eme so bụ onye na-eme ihe ojili nwayọ now ihe m na-ajụzi bụ olụrụ assignment ya ọ bụ ihe ọ na-ebezi n'akwa and Monday ka a ga-asọmiti ya obi akụrụ ya ọnụ obi achịkọtara ya ọnụ and die si na ọ na-aza foonu dị mkpa ọzọ azụkọ foonu dị mkpa obi achịkọtara ya ọnụ obi eluru ya ana ka ekwe n'isi na anụbazila ọgụ a kedu ụlọ ọgụ abalị kịta kedu onye a ga-amụ ikpe ma asịsị ma ikpe enunwa kịta ndị be anyị ihe na-ebe na-ajọgo njọ na di na nwunye na mmadụ anaghị ama ihe enwe ndidi kedu ma ọ bụ osi na o ji ọnụ nwayọ wee jekwagbu anya osi adalin biko gbatụnete ọ bụrụ na ọ gbatụnetere ihe niile ọka eme osi na ọ gbatụnetere oke ka ọ gbatụnetere ka isi wee je so ọ gbatụnetere ijegbu ya anya ngwa na abụọ wee kpọọ gị iyi gị nwa wee tinyezie nye 10 o si gị stupid ọkwa ya o si gị stupid woman ọ sịrị ya stupid woman ya si ebe a pụọ ya na onwe esizi anya rubbish man kedu onye ikpe malụ maka ọ bụ di ebu ụzọ kpọọ onye iyi ya nwa wee reply anya wee si ya stupid man now ka ezi ihe a ga-eme ịgụrụ akwụkwọ gị kịta di gị azara fon ka ezi ụlọ kedu ụlọ awụ ya ta mmiri ihe m na-ajụ bụ now di na nwunye gbara ụzọ di azazi fon ọ na-asa nwunye ịgụrụ akwụkwọ ị na-agụ kedụzi ụlọ awụ ya ta mmiri ihe m na-achọ ka m kwuo bụ ka anyị na-eji nwayọọ na-respect ibe anyị na-respect wish ibe anyị na-ekweli okwu n'ihe ibe anyị na-ekwu ibu nwoke ibu nwaanyị na-ege ntị ọ chọrọ ịgụ akwụkwọ ịchọ ịkpọ foonu kedu nke ka mkpa kedu ihe a na-akwali iyi unu afụgo na ihe niile emebichego kịta na ọ na-ewutezi nwanne anyị nwaanyị kedu ihe ọ ga-eme a sị ya na di ya ka nọkwa ebe ahụ na-aba na-azọgbu ana na-ekwere arapụ ya nwanne anyị nwoke ị ga-arapụzini maka na inwe access to phone gị ị ga-enenezi nwanne anyị nwaanyị welie esi ala ya ọ ga-amajụzi ndị be anyị unu gbaalụ gwazie na ya ihe ọ ga-eme
gwanị ya ka onye ka ikpe ma kịta ka ihe a ga-eme ihe n'ezini ka ọ si na ọkọọlụ dị mkpa ọzazị ka ekwe na ọzazị ya nwaanyị anyị nwaanyị ime ezikwa asaịmentị ị ga-asọmit ọ na-aka ọ nọ na-agbaghalị na-etigheli ọ na-akpọ m ka ekwe na ihe m ma emenwu ekwugo m nke m maala ekwu ndị be anyị biko nyenye ndụmọdụ nyenyefa ndụmọdụ ihe a na-eme na di na nwunye a ndị ọzọ jiri ya mala ihe a sị gị gbatụnete foonu ịgbatụnete ị nara akpọrọ ụwa niile foonu ọ bụ sọ gị nọ n'ebe ahụ ị ga-anụnwu ihe ma itinye ya obele ị ga-anụnwu ihe ma itinye obele ma nke nwaanyị kwa ka ezi ihe iji wee je kwachakwa isi ya stupid isi ya nonsens isi chachazi anya nonsens ahụ ka ị ga-ezu ike ijekwa weta ihe wee kụbakwa wee distọbụ ya ka o wee taa afụ ka ị wee megidekwa ka ị distọbụ kwa kọọlụ a ifụkwa na ọchụgo gị ọsọ ịgbanarị ya i wee jekwa wetakwa ihe wee kụba n'ọnụ ụzọ ebe ọ na-azanya bụ kọọlụ wee na-akụ ya gbagham kedu ihe ịchọ ka o meli ifu na o si nọọ ihe dị ya mkpa ịbịakwa otugo gị ọsọ ịgbaganatakwa ọzọ ka ihe ịgbaganatazi ịbịa na-eme ka o wee na-afịọ ọkwa ka ọ na-afịọ ifuru ihe unu tinyere onwe unu n'ọnwụnwa ifu gị so ndị be anyị onye ọbụla makwala ihe onye emena ihe dị aṅa dị una maka na ọ bụ ihe na-ajọ njọ ọ nara ama mma ndewo biko na ụmụnne tinyelu na anyị akala ịfụnanya ma tinyekwa akala nkesa ka ndị na-amara amata ka fa wee nwee ike na-akpakọ isi ọnụ na-eme ọfụma ka fa ghara ịdịzi na-ebutela onwe fa nsogbu ndewo.